Igbo rienu, Igbo ṅụọnụ, Igbo maanụ mma maka na Igbo amaka, ala Igbo dị nsọ. Chukwu chebe ndị Igbo, Chukwu dube ndị Igbo, Chukwu nọnyere ndị Igbo, Chukwu gbaa Igbo gburugburu dịka Chineke gbara mgbidi nke Jeriko gburugburu, otu a ka Chukwu ga-agba ndị Igbo gburugburu. Ndị Fulani herdsmen wu mgbidi nke Jeriko, ha ga-ada n'Eke, ha ga-ada n'Oye, ha ga-ada n'Afọ, ha ga-ada na Nkwọ. Onye unu na-anụ unu ya bụ His Royal Majesty Eze ndị Igbo South Africa, traditional and spiritual leader of all Nigerians living in South Africa. Obi of Obindeze, Eze ndị Eze na South Africa. Wee sị, agaghị m eyi akwa ndị igwe maọbụ ndị eze, agaghị m ekpu okpu ndị igwe maọbụ ndị eze, maka na onye unu ya na-agba ọkụ a na-achọ ka o jee yiri ikere efe ndị igwe were kwuo okwu maọbụ nụba ọgụ, maọbụ ka o jee kpuru okpu ndị igwe bifo nụba ọgụ. Mba, ọsọ mee onye unu ya na-agba ọkụ bidogodo na ma o yitere efe ma o yiri efe, ebe o si na-ekute ma aja ma mmiri, ihe ọbụla ka agbanyụ ọkụ. Otu a ka ọ dị ugbu a n'ala Igbo. Ndị Fulani herdsmen na ndị Boko Haram chọrọ ịnara anyị obodo anyị, mana Chineke ndị Igbo, Chukwu ụmụ Hibru, maka na Igbo bụ Hibru, Chukwu ama ekwe ka ndị a nara anyị be anyị. Ha si Niger, ha si Chad, ha si Mali, wee tinyeziere ndị nke nọ na ugwu Hausa ka ha bịa were obodo anyị, mana Chineke ama ekwe ka nke a mee, n'ihi na Chineke bụ ya mere the foundation. Ọ Chukwu gwuru foundation Igbo. Igbo buru Israel ụzọ wee dee, Igbo buru Nigeria ụzọ wee dee. Igbo etego ọdụbara na onwere ife ga-eme Igbo. Ihe anyị nwere bụ, anyị nwere ife niile. Ndị dibịa niile nọ n'ala Igbo, kwado n'onwe unu ka unu release we power unu ka ha gbuchasịba ha. Ndị na-ekpe ekpere, miracle niile na-eme kwa mgbe na mbụ Naijiria na mbụ ụwa dị iche iche, oge eruo na maka na ebe ọbụla ị nọ wee na-ekpere ndị Biafra ekpere, Chukwu ga-anụ ya, because ebe ị nọ Chukwu nọ ya. Ọ Chukwu kere eluigwe n'ụwa, Chukwu na-afụ onye ọbụla ebe ọbụla ọ nọ na. Ekpere ọbụla ị nọ na America kpe, Japan kpe, Australia kpe, New Zealand kpe, Switzerland kpe, Spain kpe, Belgium kpe, Italy kpe, Holland kpe, Germany kpe, South Africa kpe, Chukwu na-aza ekpere na ọda mba ụwa dị iche iche. Wee na-asị, ọ ga-adịrị ndị Igbo mma. Igbo kwadonu. Ọ bụrụ mgbe gboo a na-akụ ekwe a na-akpọ ikoro, ekwe dasi ike akụọ ya, asị onye ọbụla nọ na nkwado, onye ọbụla kwado. Agwọ nọ n'akịrịka, agwọ ofu onye ọbụla fụrụ na agha osisi. Wee na-asị ndị Igbo, ọ ga-adịrị unu mma, nwa unu ga-eto n'iru unu, ndị Igbo, nwa unu ga-eto n'iru unu, unu ga-azụ ụmụ unu azụọ unu ama anwụ ọnwụ ike, unu ama ọnwụ mberede. Boko Haram ama egbu unu, Fulani herdsmen ama egbu unu. Chineke bi n'eluigwe nọnyere ụmụ Israel ga-anọnyere unu n'ụtụtụ, ga-anọnyere unu n'ehihie, ga-anọnyere unu n'abalị. Unu ga-emeri ha. Ude unu na-asụ ugbu a, anyị niile na-asụkọ ude ọnụ. Ndị Fulani herdsmen na ndị Boko Haram, nwụọnụ na ndụ ka elie unu. Chukwu abịa ma zọkwasị unu ụkwụ, Chukwu abịa ma tigbuo unu, Chukwu abịa ma tigbuo unu, Chukwu abịa ma tigbuo unu. Unu ga-anwụ n'ike. Unu nakpuru ụra unu ama ebini, unu nakpuru ụra unu ama ebini. Asị m unu nwụọnụ ka elie n'onwe unu. Unu ga-anwụ lie onwe unu, unu ga-anwụreka
udene rikwa n'ụlọ ebe unu bịara imebi ya n'Igbo unu ama emebi ya n'Igbo n'ihi na n'Igbo esighị ike agwa esi arụsị niile dị n'ala Igbo arụsị ọgbakụ abagụrụ arụsị udo arụsị ogbugwu arụsị ngene arụsị ụrasị arụsị ide mmiri arụsị na nka arụsị abịa arụsị Imo arụsị Enugu steeti arụsị Ebonyi steeti arụsị Delta steeti arụsị Rivers steeti arụsị Edo steeti arụsị Benue steeti arụsị abụ arụsị dị ike na-ekwu eziokwu maka na arụsị dị ike na-ekwu eziokwu ndị na-enye enyi na-ekwu eziokwu ọ na-akpa ikeri nne ya binye egbube ndị Awụsa ya bibie egbube ndị Fulani herdsmen ya binye egbube ndị Boko Haram chekwaba ndị Igbo chekwaba ụmụ Igbo chekwaba ime Igbo chekwaba ime Igbo chekwaba ime Igbo maka na ịhapụrụ ndị gọvanọs anyị some of them were betrayers some of them were Pharisees some of them were criminals ha jere ego n'azụ ree ndị Igbo dịka Judas mere nara ego which a na-emekwa ndị ọha na eze accuse na ha sokwa eme ya Chukwu ama ekwe ka nke a mee unu narasị ego rie ego a ga-arapụta unu ego a ga-egbu unu ndị Igbo ga-enwere onwe ha ndị Igbo ga-enwere onwe ha Biafra independent ga-adị Biafra independent ga-adị IPOB ga-eweta Biafra independent Nnamdi Kanu bụ leader of IPOB ha ga-ewetara anyị Biafra independent mgbe na-ekwuse onye Igbo ọbụla in America in Britain in Ireland in Australia in New Zealand in South Africa in Germany in ala Igbo in Nigeria niile in Senegal in Ghana in Togo in Seme in Mali in Niger ebe ọbụla ọsọkwa gị nọrọ na mba ụwa niile in New Zealand ebe ọbụla ọsọ gị nọrọ in Italy ebe ọbụla ọsọ gị nọrọ in Belgium onye ọbụla ga-work with IPOB onye ọbụla ga-work with IPOB na Nnamdi Kanu onye anyị atụghị division ụnụ egekwere ndị gọvanọs ntị ndị a bụ ndị a na-edisive mmadụ ihe abụghị divisas ihe a na-edisive Chukwu ekere ha na-edisive mmadụ disivas enwe ihe eji ha eme disivas enwe ihe eji ha eme divisas enwe ihe eji ha eme unu ekwere ka edisive unu ekwere ka ndị gọvanọs na ndị ọha na eze ndị okenye arụrụ ana disive unu ekwekwe na ka ndị sineti na-achọ akpa ha disive ndị ọbụla bụ ndị na-achọ na akpa ha sọpọtụ Biafra kama na akpa ha ka ha na-achọ ana Igbo ga-eri isi ha niile generation to generation ha ma dị ndụ fụ ihe ọma ma ọ bụrụ na egbuo ofu onye Igbo na ha ekwuru okwu ewee gbuo onye Igbo ọmadịkwara ha mma na Eke ọmadịkwara ha mma na Oye ọmadịkwara ha mma na Afọ ọmadịkwara ha mma na Nkwọ onye ọbụla bụ onye nọ na gọọmenti of Nigeria bụ onye Igbo bụ onye Biafra were gba nkịtị na-anara bribe na-etinye n'akpa ewere bịa igbu ụmụ Biafra maka na Biafra niile bụ ndị Igbo ihe enwere bụ 3 tribe of Nigeria Igbos Yorubas and Hausa enweghị ihe a na-akpọ n'aja data nka ihe nwere ewu aịda na-ewu Biafra bụ onye Igbo ọ na-ebu Oduduwa bụ onye Yoruba ọ na-ebe Arịwa bụ Hausa so sakpazi n'oke ugbu a sụbịakọta ọnụ ị naghị asụ Igbo sụba pidgin English sụba ya even ịmara ka ị ga-esi mee ka okwu ị na-ekwu gara anaghị elik meme mana mụ onwe m na-ekwu okwu ada atụkwa ụjọ maka na ana m awụ ọkụ with gọọmenti of Nigeria in South Africa na-awụ ọkụ with ndị Igbo maka na ihe mụ na ha ji alụkọ ọbụ ndị Igbo bụ ha aka na nọmba n'obodo a onwe ndị Igbo bụkwa South Africa ndị Yoruba bụ mkpụrụ mmadụ na-abụ na ịtọ ndị Hausa bụ mkpụrụ mmadụ na-abụ na ịtọ ndị niile nwe obodo a bụ ndị Igbo
onye nji bụrụkwuo onye eze na-achị ndị Naijiria bi obodo a na-achị ma ndị Igbo bichenchi n'obodo a. Ị ga-afụ ihe niile n'ụzọ niile ị na-anụ ọ maka Igbo na South Africa. N'ihi nke a ana m asụ ụnụ ọzọ, onye na-ekwu okwu wee eze ndị Igbo nke bi na South Africa, onye isi na-afụ ndị Igbo niile na ndị Naijiria niile, eze ndị Igbo Biafra, eze ndị Igbo Biafra, eze ndị Igbo Biafra South Africa. Ana m awụ ọkụ wuti IPOB sisi nji n'obodo a. O nwere mgbe m anaghị arụkọ wuti ndị Biafra. Adịghị m aga ezi Biafra, kama adị m aga ezi ndị na-anara bribe, adị m aga ezi ndị na-eri aka azụ, maka na mụ onwe m adịghị eri aka azụ. Ọ na-emebi ọganiru ndị Igbo, ọ na-emebi ọfụ anyị ji, ọ na-emebi ihe niile anyị ji akpa ike. Ihe na-eri aka azụ na-ekwu okwu aghụghọ maọbụ okwu aka azụ na-eriwu oriwu ka a na-akpọ ya. Iri ebe a o nwere onye ị ga-asọpọtụ. Ọ na-ọjọgburu onwe ya. Ka anyị kwụba aka anyị ọtọ, ka anyị dị ọcha. Ọ ihe mere obodo nna nna anyị ha ji dị ike. Ala Igbo esikanụ. Unu amakwa na ikwu eziokwu mere bụ na Igbo dị nsọ. Unu nụrụ ka nsị ala Igbo dị nsọ, ala Igbo dị nsọ, ala Igbo dị nsọ. Ihe mere ala Igbo ji dị nsọ bụ maka eziokwu. Ndị dibịa niile na-ekwu eziokwu n'ala Igbo, biko kwube na eziokwu. Mana ndị dibịa ọ na-ekwu eziokwu chegharịanụ. Ndị pastọs niile na-ekwu eziokwu bụ eziokwu. Ndị adịghị ekwu eziokwu chegharịa, maka na ọkụ gbaba ọ ga-agbakwa ụnụ, ọnwụ kpube ọ ga-egbukwe ndị adịghị ekwu eziokwu. Mana ọ bụrụ ife njiri bịa taata, ife njiri bịa basị m ndị Igbo join together, bịa kọta n'ọnụ ka anyị nụọ mgbe ọgụ. Wee na-asị ụmụ okorobịa, ị chọrọ Biafra, ịdị ike, ịbụ okorobịa, mee ihe iji bụrụ okorobịa, ịbụ Biafra, mee ihe iji bụrụ Biafra. Binienu ebe ọbụla unu anọ na village, ebe ọbụla unu anọ na Naijiria niile. Unu mara na obodo unu wu ala Igbo. Achọghịkwa m alaba otu, onwekwe ihe dịka alaba otu, maka na idebe ahụ na alaba otu ndị ajụrụ efe egbuo ohu. Enwe ihe dịka alaba otu. N'ihi nke a, biko muvuo njem, mee ka a na-akwụsị trela ọbụla unu afụna. Unu ekwere ka mmadụ biri n'ime ọhịa. Ndị chairman local gọọmenti, ebe ọbụla ịbụ chairman local gọọmenti, president anytime, unu emena ala unu ndị vigilante na-ejegharị n'ọhịa dị iche iche na-achọ ebe mmadụ na gburu ma anụ nọ n'ime. Unu ekwere ka ndị Boko Haram na ndị Hausa jebiri n'ime ọhịa, maka ha biri ha n'ime ọhịa eme ọkụpai, were dozie egbe na mma ha wee zie ebe a 1 million ha bịa gbuchapụ ụnụ. Unu ekwekwana ka nke a mee ụnụ. Unu ekwekwana ka mma fee unu n'azụ. Unu ekwekwana ka egbe fee unu n'azụ. Unu ekwekwana ka Boko Haram gaa unu n'azụ. Unu ekwekwana ka Fulani herdsmen church. Kedu ihe bụ ndị na-azụ atụrụ, ndị na-azụ ehi, na-edina ehi na-abịa igbu ndị Igbo, ndị adịrọ nsọ, ndị rụrụ arụ? Ha rụrụ arụ maka na ha na-edina efi, na-edina atụrụ, na-edina ewu. O nwere ife ha na-eme. Ndị bi n'ọhịa, ndị Igbo ebighị n'ọhịa. Mmadụ adịghị ebi n'ime ọhịa. Ihe na-ebi n'ime ọhịa bụ anụmanụ. Ọhịa ha ji bụrụ anụmanụ. So bilienu ndị yut, bulienu ibe unu, bilienu egbe unu, bilienu mma unu, cherenu ha ọgụ, chụbanụ ha. Ịnwụọ n'ilu ichekwa Biafra, ọ ga-adịrị gị mma. Eluigwe ebu nke gị. Ịnwụọ n'ichekwa Biafra, Chukwu enyego gị eluigwe. Ị na-emegoro ihe ọjọọ wee nwụọ na igburutere onye Fulani herdsmen na onye Boko Haram, eluigwe eburu nke gị. Mana ị ga-eje nụọ ya ma ọgụ, and ị ga-ana. Ana m enye unu ike, ana m enye unu ike ala Igbo, ike ala Igbo, ike si n'eluigwe, ike Chukwu abịa ama. Nyanye unu ike, ya gbaa unu ume, ya kwado unu akwado asị ndị agha. Nyanye unu mma agha eluigwe, nyanye unu egbe eluigwe, nyanye unu mma agha egbe, nyanye unu egbe nke igwe, nyanye unu amụọdụka nke igwe, nyanye unu Mizraim nke igwe. Ndị mmụọ ozi na niile, ndị elders niile bi n'igwe, ndị mmụọ ozi niile bi n'igwe, ndị na-eche Jehova nche, ndị agha nke igwe, ndị otu Angel Michael, ha bịa
nọnyere unu, ha bịa gbaa unu ume, ha bịa nụọ ọrụ n'ọgụ maka na unu adịrị ike mana Chukwu dị ike. Ebe Chukwu dị ike unu dị ike. Ndị yutu Igbo unu dị ike. Ndị yutu Igbo unu dị ike. Nnamdi Kanu ịdị ike. Nnamdi Kanu ịdị ike. IPOB unu dị ike. IPOB unu dị ike. IPOB binienu. IPOB binienu. Onwe onye ga-alụ wute atụrụ nwa. Onye ọbụla na-alụ ọrụ wute atụrụ nwa ọ bụ ekwensu. Thunder fire that person. Egbe eluigwe gbagbuo ya. Onye ọbụla ekwetaghị na IPOB egbe eluigwe gbagbuo ya. Onye ekweghị na Biafra egbe eluigwe gbagbuo ya. Onye ekweghị na Nnamdi Kanu egbe eluigwe gbagbuo ya. Egbe eluigwe gbagbuo ya. Ya na kpụrụ ụra ebilikwene ya nwụọ nweele anya. Ọ gaghị adịrị ya mma maka na Biafra IPOB na Nnamdi Kanu ewetago independent. Nigeria enwego Biafra enwego independent. Ndị Igbo unu enwereghị onwe unu. Ihe niile emezigo na mmụọ. Biafra independent emezigo na mmụọ. Biafra independent emezigo na mmụọ. Ọ bụ ka ọ pụta ihe anyị enwerego onwe anyị. Ihe ọbụla ị na-emere eme ya asị onye Biafra. Ajụọ gị onye iwu kwuo na iwe onye Biafra. Ọ ga-adịrị gị mma na Eke, ọ ga-adịrị gị mma n'Oye, ọ ga-adịrị gị mma n'Afọ, ọ ga-adịrị gị mma na Nkwọ. Ndị yutu Chukwu gbaa unu ume. Ndị vigilanti Chukwu gbaa unu ume. Chukwu kechie unu. Mmadụ ama afọ unu. Anya onye arụrụ anafụrụ unu kpuo isi. Anya Boko Haram fụrụ unu kpuo isi. Anya Fulani Herdsmen fụrụ unu kpuo isi. Ọgwụ ha ga-arụ n'ala Igbo maka na ọgwụ ha adịghị ike. Ọgwụ arụrụ ana. Ndị na-edina ehi ọgwụ ha adịghị ike. Chukwu chebe unu. Chukwu dube unu. Chukwu chebe Nnamdi Kanu. Chukwu dube Nnamdi Kanu. Chukwu gbaa unu ume. Chukwu nye unu ngọzi. Chukwu gbaa unu ume. Unu emerigo. Igbo emerigo Biafra. Igbo emerigo. Igbo emerigo. Biafra emerigo. Biafra emerigo. Igbo emerigo Fulani Herdsmen. Igbo emerigo Boko Haram na ndị isi ha ha adawuo ka mgbidi Jericho gbaa jisi n'ike. Mụ onwe m bụ eze Igbo South Africa. Agọzie m unu. Ya dịrị unu mma na Eke. Ya dịrị unu mma n'Oye. Chukwu gbaa unu ume. Chukwu nye unu ihe niile. Ume niile ka Chukwu enye unu. Unu ga-abụ mgbadị agba enyi. Unu ga-eje agha merie. Unu ga-edifiti ha. Onye Igbo ama anwụ maka na ofu ndụ onye Igbo karịrị 1 million to 2 million onye Yoruba. 1 Igbo man karịrị ndụ karịrị onye Hausa 2 million. Ofu onye Igbo ofu ọbara onye Igbo karịrị 2 million onye Yoruba. Ofu ọbara onye Igbo karịrị 2 million onye Hausa. Ofu ọbara onye Igbo karịrị 2 million onye Hausa. Ofu ọbara onye Igbo karịrị 2 million onye Yoruba. Ya dịrị unu mma. Ya dịrị unu mma. Chukwu gọzie unu. Aka mbụkwa nwa unu nwoke bụ His Royal Majesty Igwilo eze ndị Igbo South Africa. Onye na-achịkwa ndị Igbo na ndị Nigeria bi n'ala Igbo bi na South Africa maka na Igbo karịrị. Nnamdi Kanu Chukwu kpunye gị okpu eze. Ibe eze oredi. Chukwu gọzie gị. Chukwu chebe gị. Gị na ndị IPOB nna dube unu. Chebe unu na mbọ niile unu na-agbara ndị Igbo na Biafra. Ọ maala unu n'iyi. Nna ga-akwụghachi unu. Mama gị nwụrụ, papa gị nwụrụ n'ọgụ a ga-enwe Biafra maka na etigo ha ndụ ha maka ihe enwe Biafra. A ga-enwe Biafra. Chukwu enyego anyị Biafra. Thank you God. Chukwu abịa ma ekene n'ihi na anyị enwego Biafra. Igbo adịgo mma. Ala Igbo dị nsọ. Igbo amaka nọ. Igbo amaka mma nọ.